must let us come together. maka omenala Igbo mmadụ ole n'ime ndị nọ ebe a nwetara akwụkwọ a iwe ọ bụla wetara were ya ga-elu oke unu aja ha kwesịrị ụka gara aga unu bịara e kwuru na ezinụlọ ọbụla kwesịrị inwe ya maka na ihe dị na ya dị ezigbo mkpa mana ka anyị gawa n'ihu inye nkụzi Ugochukwu Ikeokwu Benjamin onye na-akụzi maka omenala na ihe gbasara ndị Igbo n'ụwa niile. Ana m akụzi ihe gbasara Igbo ma redio ma telivishọn ma na ide n'akwụkwọ ma na YouTube ma ebe niile. Taata ka unu nwere isi awere inye unu nkụzi na ịjụ ife ọbụla na-agbasaghị anya maka ndị Igbo maọbụ omenala Igbo. Ọ bụrụ na ị gee ntị ọfụma ị ga-amụta ọtụtụ ihe ebe a ihe ha agụta n'Eni University dị n'ụwa. Amen. Ọ masịrị Chineke na n'oge dị etu a ka ọ ga-ewepụtara anyị ihe ndị a zoro ezo na mpekere ebe anyị bi. Ndị a na-akpọ ndị Igbo bụ ndị Hibru. Ndị gịnị? Hibru, ndị Izrel. Fa bịara mgbe atọ ebe anyị bi. Ha ncha dị n'akwụkwọ a. N'afọ ha bịara osi n'akwụkwọ a. Ihe a na-akpọ nkọwa Igbo maọbụ ndị oyibo kpọrọ definition of Igbo, IGBO, Igbo bụ Hibru. Asị m n'ogini Hibru. Ijide mkpịsị akwụkwọ maọbụ ife ị ga-eji na-adị ọcha daa na-adị ọcha. Ọ Hibru ka a na-akpọ site n'ịkpọ Hibru kpọbịa Hebo, Igbo, mechazie kpọbịa Igbo. N'ihi ya, ọtụtụ ndị be anyị bụ ndị Igbo n'ihi na anyị anaghị ede ihe n'akwụkwọ. Ya bụ ihe ọbụla dee ya, ọ na-enye anyị nnukwu nsogbu. Abịazie onwe ihe ụfọdụ asịsị ga-eju okenye, oge ụfọdụ okenye ahụ anyị ejidezi ụfọdụ, mana Chukwu wee mee n'oge nke anyị ebidozie ide ya n'akwụkwọ. Enwezie ma igwe vidiyo eji ese ife nke na-esesia ya ụwa niile eme gịnị a na-afụ ya. Ife dị n'akwụkwọ a abụghị ife anyị akụzitere unu taata, maka na ihe dị na ya buru ibu. Ọnya ga-eji wetara unu ya ka unu gorie ya na n'ezinụlọ unu lerekwuo vidiyo ya. Mana ebe anyị ga-emetụkarị aka bụ ife ndị a na-enye nsogbu taata. Ọ bụrụ na ị bịa kịta, ndị ntorobịa anyị nwa nọrọ ebe a maka na ndị nna anyị na ndị nna nna anyị ba ewetara ozi ọma faba ụka ha bụ arụsị fa na-efe, mana ọ nnukwu isi emeghị ife Chineke kwuru. Chineke si na arụsị bụ ihe abụrụ ọnụ, na onye ọbụla na-efe ya bụ onye abụrụ ọnụ, na onye ahụ adịghị ife ahụ na-efe. Anyị mara na Chukwu si kwuo ya kwọdụ na akwụkwọ nsọ. Good. Ọ bụrụ na anyị mere ọfụma mgbe anyị ewetara anyị ozi ọma, anyị aka mmebi arụsị ahụ wee jebe ụka. Mana nsogbu anyị bịara nwee bụ na anyị bịara hapụ arụsị ahụ. Ụfọdụ jere rụọ ọrụ ya nwa mara mma, rụọ ya kpụọ ya kpamkpam, chekwaba ya. Ihe Chukwu si na abụrụ ọnụ na ebe ọbụla ọ dị bụ ebe abụrụ ọnụ. Ịrụ ọrụ ya ụlọ chekwaba ya si na ị na-efezi ya jebe ụka. Anyị na-amụta ụmụaka fa na-eto oluzie kịta fa anyekịta ibe anyekịta ibe a agụụ wee karịa n'obodo. Ha wee sị mba bịa ha jikere ihe a ndị nna nna ha fere na o nwere ike ọ bụrụ ebe ụzọ dị.
mana nsogbu wee bụrụ na onye bazi ya na ya ịjụọ ya ife na-eme ọ sị na ya na-eme omenala. N'ihi ya anyị akọwa ihe bụ omenala. Ihe bụ omenala bụ ka ndị si eme omume, asụsụ fa na-asụ, ụdị akwa fa na-eyi, ụdị nri fa na-eri, otu fa si anụ nwaanyị, ụdị chi fa na-ekpere, etu fa si ekpere Chukwu ha, etu fa si achị ọchị, etu fa si agba egwu wee dịrị gaba ọka nkụ. Mana nke mbụ na mpụga asụsụ kacha ọ bụrụ ejiji akwafa na-eyi. Unu mana unu fụrụ anya kịta onye Awụsa, mmadụ ya kpọrọ na onye Awụsa ka ọ na-aga maka na gịnị? Abụ oyi gosiri na ọ bụ onye Awụsa. Ịfụ onye Yoruba, ịfụ okwu ya, fụ akwa ya, mmadụ ya kpọrọ na ọ Yoruba, ịfụkwa ejiji ya. Ịfụ onye Fulani, mmadụ ya kpọrọ na onye Fulani. Otu aka ahụ ịfụ onye Igbo, ịma na onye Igbo site n'ejiji ya. Ihe ọzọzi ya egosisi na ọ bụ onye Igbo kpọmkwem ụkwụ mgbe ị ruru ya nso si ya be anyị kedu ka ị mere ịpụtakwara ụra. Ọ bụrụ na onye Yoruba ma ọ bụ onye Fulani ka ị na-ajụ ihe ndị gịnị ka ọ ya sị gị? Ọ na-ebu isi atụrụ ma ọ bụ ikwu efezi ọsị gị bataw I can't understand you. If you get it up. Mgbe ahụ ị mazi na ọsọ bụrụ nye ka eyi na-efe onye Igbo bụrụ oge onye Igbo ndụ nze tuo ya akpụkpọ ugo maka o nwere ike onye Awụsa ma Fulani nwere ike chịta akwa ndị Igbo tuo ya akpụkpọ ugo tujie ya ebe ka ọ na-agabisi ebe ndị ichie ka ha na-aga. Ọ bụ eziokwu, mana ihe ya ebe mkpakọta na-agba n'ihu enyi ozi mgbe ị ruru ya nso isi ya na kere ebe unu nwere nzukọ taa unu jikwa ọjị Igbo oyi eji wee mee mmemme onebezie isi atụrụ akụrụ akụ. Mgbe ahụ nyobe ya ị na-erubezie ya anya kwa ya fụ na ọ bụghị onye Igbo. Ọnya ka asụsụ ji bụrụ ọkacha akacha ejiji were na-eso. Kịta bụrụfụ na anyị akọwata ha ncha ma etu ha si ekwe ekele. Unu mana ndị Igbo ndị chiri echichi unu na-afụ abịa ana na-agakwa ya ejighị m ọdụ ọka ọ bụ na nji ya efu ya ugboro na-atọ akụkọsị ya nke na aka na anọ dị n'ala Igbo enweghị ife ya na-etu etu a na-etu n'omere ife dike ịghọtago. Mụ na onye ichie na-eme ya na-atụ ekele ka a na-etu ọsị m na ya bụ ọdọgbu ya bụ one of ole brother asị ebe mmụọ mere ihe dịka one of Igbo land anyị akwụ ya kwa mfụ onye echighị echichi na-ewezuga ọdụ ọka m na-ahụ kwee ya n'aka ma ọ bụ nkwụchara ya ofu ma ọ bụ ịbụ ọrịa mfụzi ya nwaanyị na-eme gịnị mebie ya aka na gosi ya nne ọ ga-adịrị gị mma. Etu a ka ndị Igbo si eme. Mana ọ bụrụ onye Yoruba onye eme ife anyị mere onye Yoruba bụ isi ike kama ọ na-ebe enu ma akwa eji eje n'ụlọ ụka oyi wuo n'ala ọmasa sụwazie ihe niile juru ya ọnụ. Onye ekwekọtara ekele kwe ụmụ ekele nke afọ n'afọ gara aga ya bụrụ omenala nke ha. Onye Awụsa fụkwa gị okwe ego na nke ha, Fulani fụkwa okwe ego na nke ha na ọkwa ifugo na ihe ndị nne na ga-akpakọtara na ọbụrụ gịnị omenala. Na anyị afụgo na ọ bụ nnukwu nsogbu na onye jere ife arụsị ịjụrụ ihe ọ na-egosi na ya na-eme gị na ya na-eme omenala onye ahụ agụọ dị ya ịfụ na arụsị nọ n'ofufe ọ nọ n'ofu ụzọ n'ime ihe ndị ahụ kwesịrị ịma na ihe omenala ahụ nkịta abụọ ụzọ asatọ ka m gụrụ mana o ruru 16. Ịghọtago? Ma etu esi amụ nwaanyị ma etu esi ebu ugwu ma etu esi abụ odibo ọha nchapụcha institushọn ya na bịa bụ ikwu na ya bụ ụlọ arụchara dị n'omenala.
mana okpukpe bụ ofu n'ime ya. Kedu ka mmadụ ga-esi bịa o were ofu n'ime ihe alụrụ 16 ọ sị na ya na-eme omenala? Kedụzi omenala nke ị na-eme? Kama ọ ya asị gị ịjụ ihe na ọsị na ya na-efe arụsị ịmana ofu abịa na okpukpe enwere ndị na-eje ụka, nwee ndị na-ekpere arụsị, nwee ndị enweghị ha na-ekpere, nwee ndị na-akụ isi n'ala Igbo anyị. Ọ bụ eziokwu. Kedụzi ka ofu onye bịara were ofu n'ime ihe dị n'ekpemekpe wee sị ya na ya na-eme omenala niile? O ziri ezi? Efukwu ya kịta ya bụ nwụta na ya taa unu eburu ga-enye aka na-akụzie maka aka na-enwe ohere imebe ebe ọzọ. Onye na-efe arụsị ma ọ bụ na-eje ụka ajụọ gị sị na ị na-eje ụka fada ma ọ bụ Katọlik ma ọ bụ Anglican ma ọ bụ Pentikọstal, ọ bụ na arụsị ka ị na-ekpe, ajụọ gị sị na ị na-ekpe gịnị? Ị na-ekpere arụsị. Ọ bụrụ etu anyị na-eje ụka ajụọ gị kedu ị na-eme, isi na ị na-eme omenala. Ịzọtara ya? Ịzọtara ya? Ị na-eje ụka. Ụka bụ ofu n'ime okpukpe. Amamọdị ya na-akpọ na-ede anya. Etu a ka omenala si dị. Anyị agaghị ejekọwazie omenala niile n'ihi oge, mana anyị akpọkọrọ n'ihe bụ omenala. Ihe ọzọ na-etinye ọgba aghara bụ ife a na-akpọ ọdịnala. Ọkụ na-anụ ya asị na ọkụ nwere ike tupu ọ sị na ya na-eme ọdịnala n'ihi na onye ahụ amaghị ihe bụ ọdịnala. Okpotokwa ọdịnala ahụ na nke ahụ ọ bụrụ omenala. Ọ ya kpatara eji kụzie na akwụkwọ ọchazie ya ka o doo anya na ọdịnala bụ abịa uru mana ekwuru ọbịa kịta nwere asụsụ ka na-asụ mana Igbo ọkwa eziokwu. Ịnọrọ onye ekwuru ọbịa ekwu okwu esi na onye a bụ onye ekwuru ọbịa. Onye isi ọbịa isi na local gọọmenti kwuo okwu isi na onye ebe na onye isi ọbịa. Onye ogo ma ọ na nka kwuo esi na onye abụ onye na- eru mba wee dịrị gaba. Ndị achịna kwuo ọbasị ka na-asị ihe akwụkwa ụmụ onye achịna ihe ma ọ ga-akpọ ndị ịgabazia steeti gabazia dịka ndị Imo ngwa ọrụ ebe ka anyị azụ ya esi na mba onye ala Igbo Enugu ndị kebe anyị gaziara wa agwa asị he ekwe ya olidezie mpidi ya na-ekwe ịfụ ihe dị iche mana ofu Igbo ka ọ na-eme gị ka ọ na-asị. Ịbịa ị nwere ike ịfụ oroma buru n'ala ebe a kịta ka wee na ebe a bụ ole ego oroma epu ebe a gbaa dimkpa isi ka ịbịa doti ya abụọ ọkwụ na ala Igbo nna-asị ọka anyị ma ya bụ idote abụọ ọsọ ụmụaka mụta ya mana unu na-ege unu ya idote abụọ ka inweta mkpụrụ osisi ahụ. Ịbịazie oroma a na-efu ogologo ịbịa yie onye nwe ya na ị chọrọ idote abụọ ya ma ọ bụ oyibo o nyeghị ya i wee were ya gbaa moto naba Enugu ma ọ bụ naba Nsụka ma ọ bụ Imo ma ọ bụ Abịa. Iruo ebe ahụ itinye ya o nwere ike ogbuo okwucha oyihe ekuzi ogbe ka nke ahụ i nwetara n'ụlọ ekuru ọdị. Amen. Ihe dị etu ọ na-eme. Abịazie ma osisi dị iche iche eji emebe ọgwụ anyị na-aṅụ osisi na afịa dị n'ala. O nwere nke ọ ya abụ ịbịa nke nọ n'ime ọfịa ebe ọfịa dị akara na-arụ ọrụ karịa nke dị ebe a na-emetụ ya aka. Nwee ọtụtụ ukwu osisi bụ nke dị ebe a na-emetụ ya aka ya aka na-eme ọfụma karịa nke dị ebe a dị emetụ ya aka. Na achọpụta ihe ndị a oge ndị a ka a na-akpọ ọdịnala. O nwere ndị ya afụ na pepa fa na-ada dimkpa
nwee ndị ya ba na-agbanwe ịkpụ ịmanye nwe ịkpụ ka ndị nwụọ o ji isi eke a n'ọkpọ kwa afọ kwa nwata unu afọ ihe ndị ahụ nwee ndị ya ha na-etoro ogologo ọ bụrụ na ị na-elebe anya na ya na-afụ ihe ndị a onye ndị a ka a na-akpọ ọdịnala etu a ka a na-akpeta si eme o nwere ndị na-adị ike dị mkpa ike ọkpụkpụ aka ịkpụrụ nwa nwee ndị na-adị ume egwu kama na afịa ha eji mara ha ka a na-azụ afịa ọ dị na-abịa na o buru ibu ị nwere ike ije ka ịzụ afịa ha na-azụ ihe aga n'ihu etu ha si aga ọ bụrụ o buru ibu agụgụ ya si ebe a kpụrụ ya gawata akpa obuga ndị a ka na-akpọ ọdịnala ka ana si eme o nwere ana ọ ya abịa ịkpa ọchị na ya omegịnị o ruo mba nwee ebe ọ ya abịa iwere ofu ji ahụ ji ebe ahụ ka ọ ya ọ bụrụ ọhụrụ chụma onye na-eru mba mana ọkwa ofu mba ji bipụta etu ezipụta ebe a tinye ebe a ihe ekwuru ana ebe ahụ anaghị emegịnị ọ naghị eru chi o nwere ebe ya akọ ede o ruo ede ebe ahụ ị kọrọ ede jee were ji tinye ya ka anyị lele onye ya eme mana ị nwere ike tinye abacha ebe nke ọzọ abacha eme ya bụ etu ana si eme e nwere ana dị iche iche ọ dụsị na akwụkwọ ana okwute ana aja ụka ana chara ncha edegara ọka nkụ ife ndị a ka a na-akpọ ọdịnala unu aghọta ife na-ebu n'ọdịnala na-etu chi esi kee ya na anọ o nwere ana dị ebu ahịa nwe ike mere ka ahịa kwuo ebe ahụ gịnị ka a na-akpọ ebe ahụ ọzara ọ dị ebu ahịa ya bụ etu a ka ana dị iche iche si na anyị na-egbu ya nke e nwere nke ọzọ a na-akpọ ọdịnobi ọdịnobi bụ etu a anyị ugbu a na ebe a kịta ka ada ọcha na-ebi aka n'anya o nwere ike ọ bụrụ na pie na mgbe ọ na-eti okorobịa na ọ kwụwara aka ya ọtọ na-eme ezigbo omume ndị otu ọbụla nwere ike na-achị ya ọchị si ya ji ụmụanụ ọ gbaghị nkịtị ọ na-eme ezigbo omume o nwere ike mechaa ezigbo omume ahụ ọ kpatakwuo ego ọmụzie ụmụ Chineke ewere amaghị m afịa mana ka m were Jọn wee nwaanyị ọ bụrụ na afịa ya Jọn Chineke ewere si Jọn ebe ọ bụla ịkwụbara aka ya ọtọ mechaa ife niile ma nwee okwukwe nọgide na m na-eti nwa bụ Josef mmọnwụ amen so o nwere ike ọ bụrụ na ọ mụtara ụmụ ise Chineke eje họrọ ụmụ ya nke ịta afọ ya Josef ebe ọbụla o tiri aka zum ebe ọbụla o metụrụ aka zum apụtasị ụgwọ na onye ọkwụ ego ka na ọ bụ osi karịchazie ibi ya niile nwee ego onye na-akọ ihe ahụ maka na ọnweghị ike jee gwụọ nke weta ego ka ọ dụrụ na nsị inwe ego ihe mere ihe ahụ na onye nke a atagba ahụhụ o nwere ike dị ọ bụrụ na ọ nke na nna ya pụtara ya matakwu chikwa ewere site na ọ na-aga nwa eze wee nuo ya nwa n'ụdị ka o were ya fichee agbụrụ aha anya mmiri ọ na-ebido na nwata anyị desịrị ebe a